enyi m nwaanyị na-anụ di gwara enyi m nwoke na m na-efegharị, o wee jiri maka ya wee hapụ m. Ofu nwa agbọghọbịa sị m na ya nwere enyi nwaanyị na-anụ di na fada abụ na-akwụ bifo wee nụọ di, o wee nụsịa di wee ka na-efegharịkwe. Andị na mfegharị afọ ọ na-efegharị na mgbe ụfọdụ na ọnya nwa ka o ji wee na excuse wee na-efegharị, ọkwa ịghọtago, ya gbakwa nkịtị. So ọkwado ya, o wee nuo one day fada abụọ wee si okwu na fase na ezigbo okwu o, ya chọrọ ije gaba in details. Ya wee were iwo wee gwa ya na ya ga-agwa die na ọ na-efegharị, akwa ịghọtago. Mana eminiri o na atọfu iwo maka na ya nwere enyi nwoke na-abụ ya na ya na-abụ na akwa ịmagodo na ya chọrọ itinye akwụ ya n'ofu nkịta, na-asị ọ bụ na nke a wọkụọ ka nke wọkụọ. Asị m ọkwana ya ka gwasịara ife anwanya wee na. So na fana abụọ bụ enyi from primary school. Na ya mere expect na enyi ya nwaanyị kwesịrị ịma na-atọfu iwo ka ya ji wee kwuo ihe a na ya ma nne. Na ihe a dọzikwa surprise bụ na gịnị mere? Na one day na enyi ya nwoke na-aga n'ụzọ, enyi ya nwaanyị na di wee bulu moto wee pụta. O wee si di enyi akwụsị o, according to enyi ya nwoke, di wee kwụsị, o wee kpọọ enyi ya nwoke wee sị abịa n'ụmụ ife a chọrọ ịgwa ya. Na di edo surprise, na ife a chọrọ ịgwa ya bụ na enyi ya nwaanyị anụnwa na ọ na-efegharịkwa n'ụrụ nne ma ọ makwala na ife a ji chọọ ịgwa ya bụ ka ọ dịkwa careful maka o mebulu ọya n'iru die. So ọ sị na ka ọ na-ekwu ya na di na-akwụ ya aka ịmagolo na-asị ya kedizi ụdị akụkọ bụ ihe a. This guy wee kpọọ ya wee gwabịa gwasị anya wee sị ya na ya chọzi. Ọ sị m nne ihe a wee wutie ya wee bee wee kpọọ ya wee sị ya che na ha na-abọbụzie sista na o kwesịrị ịma na ya ma mme ihe anwụ ya kwuru, not just out of iwo ịmagonu maka na ihe o mere eworie iwo. Ọ sị m nne ihe a wutie ya na-edi ihe anụnwa na ihe ekwere odidi. O wee nuo one day ya wee fee enyi ya nwoke. Ịmara enyi ya nwaanyị na-alụ di enyi ya nwoke o. Ya wee fee ya ha wee kọbalị ya ife enyi ya nwaanyị ma ịkọsịalị ya. Hey, ihe a wute enyi ya nwoke. Enyi ya nwoke wee sị ya na otogo na achọrọzi ka ya na the girl kwụ maka na ọ nwunye mmadụ ka ọ bụ na obi na-apịazi ụtalị na ya chọzi. Mana iwegola aka nne ya ọnya ọjụ were aka ekpe ya ọnya ọjụ adị mana onwe ike ka ya bụ na ọ bịara abịa isisi akwa bọlọtọ na ya ma kọntrol nwe onwe ya erikwa again. Mana ya chọzi na ya chọ ka onye li ya aka wee kwụsị ha ka e weziela opportunity ihe a menụ wee kwụsị ya. Ya wee sị ya ka eke a ga-esi wee kwụsị ya na ọnya na di eso bọsị ọ gwara enyi nwoke na ihe ọbụla ya gwalụ di kịta na ọba nkwe na ọ ga-asị na ọ maka ihe ya gwalụ ihe nwunye gwara enyi nwoke ka a ji wee bulu dị asị wee bịa. Akwa ịghọta ebe a na-eje na. Enyi nwoke wee sị ya na ya ga-eme vidio bọsị ọzọ fana abụọ ga-anọ ka a sendị alụ nyanwa ka o yuzu onye as evidence iji wee gwa die ka die wee kwelụ. Chai! Ụwa anụnwa dị egwu. Ọ sị m nne nya sị ya na o nwekwe ka ọ dụ na ya chọrọ ịgbasa marriage because na nwoke nke ọzọ ya na-abụ na-akwụ na-achọ ka ọ nụbụ ya. Ịghọta na si ha akwụsị enyi ịmagolo na after 1 week video bata na phone ya nye chekie ọ bụrụ na ọ dat video ka enyi nwoke mere send ya. Ọ sị m nne n'eziokwu na enyi nwoke nke ya na ya na-abụ na ayị kịta na-achọ ịnụ ya mana ya ka wee lọvụ nke ọ chọrọ nọ nke afọ bụ onye ya lọvụ turuli ya chọrọ ịnọ ihe anụnwa wee mee. Akwa ịghọtago. Ọ sị m nne ka a na-enesi vidio n'ụwa sị m iwo ihe dis girl mere echi etekwu ya n'arụ ya wee chekịta ife a ga-eme na ya mụrụ ya wee send ya dị vidio wee sị ya na ya ga-abọ ihe o mere kịta. Ọ sị m nne dis girl ụzọ ụtụtụ chanchancham na ọnọbie sekpulu ana na-ayọ wele ikpele na-eje ije si ya gbaghara ya. N'eziokwu na dịma na-anụbeghị ya no o wee mee ihe a mana anya gwa anụgo di na asịsị kwuche eme n'ihe ọ na-eme adịrọ mma ya wee sị ya na ọ ga-ahapụ daga ya na ya na-abụ na-akwụ ọkwelụ sị ya mana ya ejene na mara echi na ihe a ji wee mee ihe abụ ọ ga-abụ ọbụza na ọ chọọ ịgwa die ka die ghara ibelive na ọnya ka a ji wee nọ n'iru die wee gwa enyi nwoke mana ọ marọzi na ife anwụ ọ gwalụ enyi nwoke n'iru die emezila enyi nwoke ji wee belive truly na ya na-akwụgharị.
N'eziokwu na enyi nwoke afọ hapụrụ ya, ya nwere enyi nwoke ọzọ chọrọ ịnụ ya, mana nke afọ ọ chọrọ bụ nke a lọvụ n'ime mmụọ na eziokwu ya, mana ọ napụrụ ya anya. Nwoke bịago be nna ya kụọ aka n'ụzọ sị na ọ ga-anụ ya, ọ nọdụrụ as close as being married. Ma ọ na ya ma nkwu na ọ napụrụ ya die, maka na ọ die ka ọ napụrụ ya. Ọ sị m na ihe ya chọrọ ịma bụ ọdụ unu ka ọ bụrụ na ọnya bụ data enyi nwaanyị nọ na kọndishọn ya kịta na ọma nje gwa die na ọ ga-agbaghara ya. Ya na-ewe na ọ bụrụ na ọnya nwa na ọ ga-agwa die na ọma mgbaghara ya, na dịgel abụrụ ezigbo mmadụ, na onye gwara ya na o nwere ike ime ụdị ha, ọpọ na ihe niile ya na-ezoli esi nso ọ nọ na di na-akwụgharị, o wee nwee ike ime ụdị ha. Ọ sị m nne ka ife a mesịkwala after 2 weeks di efe ya kwụsị ya, sị ya kedu isi ife dis girl bụ nwunye mere nyanwa, ya chọrọ ịma gịnị na-eselefe ka nwunye ọ na-epiogeli, ya dị surprise na ya kụjasịla akụja, na ọ bụrụ na nwunye na-epiogeli na ọ ga-agwa ya right, ya na-ene. Ọ sị ya na ọ bụrụ na nwunye na-epiogeli, o wee gba nkịtị na ọ gwara ya na ọnụ ọdị na etu ka di ga-esi na-epiogeli ya na ndị mmadụ ama ngwa ya. Sị ya na ọ bụrụ na nwunye na-epiogeli ya gwa ya, ya gba nkịtị na-ene ya anya, na ekwuru okwu. Sị ya biko na ife a chọrọ ịya bụ ọ bụ na nwunye na-epiogeli actually na o ji nọmba ya, ọsọ ọbụna obi ekweli chọọ ịgwa ya, ya just test alịa yes na ọgwụsị ife a na-edi n'aka ya, ka anyị nwa tinyezi anya na mmiri wee malụ ka nwaanyị a si epiogharị. Ịghọtago ihe a ka ọ gwasịrị ya jawela. Ọ sị bụ ifu kịta na enwego 2 ways ya ga-eji wee bring this ka mana ya mara ife a ga-eme before nya wee sị ka wepụta ebe a. N'uche na-agwa ya anya jekwulu die ka ajekwa die si ya na enyi na nwunye gị na-efegharịkwa o. Ọ chọzikwa anya believe nọ maka ife nwunye ekwuru ka jikwuo. Ọ chọzikwa anya tie anya na mmiri ka ọ mara ma nwunye ọ na-efegharị. Ifesala anya believe zie na ya chọrọ ime ihe a just to clear conscience ya, because na ya so wee keta oke nju ya banye ịgba nkịta ọ na-efegharị since afọ. Kwa ịghọtago, mana ka aghara isend video. Mmadụ wee na-asịkwa ya na o nwere ike just obere okwu afọ ọ ga-ekwu, nwoke afọ ewerie gbasaa that marriage. Ya wee sị ka amalife ndị mmadụ. So nwanne m, kedu ife ilo, kedu ife ọdụ ụkọ dis woman mee? Ọnya mee ihe okwu bụ iji ọnụ gwa ya etu enyi nwaanyị si wee gwa, ka onye hapụbasịa ife a niile ntagharị, move on, n'ụbadị ọ na-anọ. Ịghọtago n'ofu mbọsị na kama ga-ejide enyi nwaanyị. Akwa ịghọta ebe m na-eje o. Gwa anyị ife ilo na comment section, maka na ọ ga-enyelu dis woman aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.